Ndị be anyị ndewonu. Ka anyị sụpee akụkụ ahụ ndị anyị depụtara n'Igbo site n'iji mkpụrụ edemede Igbo wee na-asụpe ha. Nsụpe, spelling in English, in Igbo we call it nsụpe. Akụkụ ahụ, a k o k o, akụkụ, a h o, ahụ. Calling them together bụrụ akụkụ ahụ. In English, parts of the body. ECE, isi. NTUTU, ntutu. ANYA, anya. NTE, ntị. IMII, imi. IRIE, ire. EZE, eze. AKA, aka. AWA, agba. AFO, afọ. OKO, ụkwụ. MIPACA, mkpịsị aka. UKU, ukwu. IKE, ike. IHU, ihu. ARIA, ara. AZO, azụ. MIPICOKO, mkpịsị ụkwụ. IKPERIE, ikpere. Ndewonu.